Ndị ọgọ ya ma na-ege m ntị na-ekirikwa m. Kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedụkwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, ọ isiokwu ka ọ bụ. Anụrụ m na ọ nwere mmiri dị n'otu mpaghara obodo na mmiri anwa mara mma, na ọ dịkwa mma ogwugwu, na ọ dịkwa mma ọṅụṅụ dịka ndị obodo anwa si wee kọwa. Wee sị mba na Ọmalịcha Ada Igbo agaghị anọ ihe dị etu anwa dị n'ala Igbo, wee ghara efu ya. Ngwa soro m ka anyị ga mara ka ya bụ mmiri dị ịghọta. Dịka ha siri kwuo, ị gaghị agba akpụkpọ gị wee banye n'ime mmiri. Ma ọ bụrụ na ị chọghị ịgbasa ya ebe a, ị nwere ike ịtị ya n'aka were gafee mmiri anwa. Nke bụ eziokwu bụ na ya bụ mmiri makwara mma dịka ha siri kwuo. Inegodi ya anya ịfụ na ọ dị ọcha. Ya bụ na a na-afụ ike mmiri anwa anya. Ọ bụ otu ihe eji ama mmiri dị ezigbo ọcha, ife ike mmiri anwa. Na-ero ya anya ọfụma ịfụ na ya bụ ike mmiri dị ọcha, ya na kirikiri okwute anwa jupụtara n'ime. Ya bụ mmiri mara mma. Wow. Prata. E boy once kita. Ha. Ba kamme ana. Que cena no milha de carro. Só se fui aqui não. Ei. Abai na gombe. Abai na ce. Ameya. Sen sigia. Papa não vai te dar minha. Masịkwa nkwuo, ya bụ maazị na-egwukwa. Ya ihe ha na-eme ugbu a bụ enwere iko ha ji onye banye n'ime mmiri okujue ike anwa ọpụta. Ya n'anya ịfụ na onye nke ekujigo nke ya. Kujie ya onye fee ya onye nke ọzọ. Onye nke ọzọ agbapụ mmiri dị na ya, bakwa n'ike mmiri
kụjukwe nke ya ha na-agbani ha nwere ume nke a bụ mgbe gboo m banye n'ime mmiri o nwere ka ngaba eze gbara aka wee na ya bụ na ihe onyonyo nke ụbọchị nke tata agwụla eji m n'aka na ọ masịrị gị ịghọta nke a bụ mgbe anyị nọzi n'ụzọ wee na-ana daalụ maka isonyere m ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ ka emesịanụ